Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị hiri odo n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Ebuka. Dedo onye gọvanọ steeti Ọshụn Adedeji Adeleke, onye nke bụkwa nna otiegwu Davido, akọwala ugbu a na ihe mere nwanne ya nwoke ahụ jiri nweta mmeri na ntụliaka elu ọkwa gọvanọ bụ n'ihi ekpere n'elu isi ya, n'ihi na oge ha nọrọ na ndị pati ọzọ na-enyepụ $50,000 kwa otu onye tụnyere ha vootu. Ma ekpere ka Chineke mee ka ndị mmadụ narachakwa ego ahụ ma tụnyere nwanne ya nwoke vootu. Onye ga-eji aha pati AAC zọkwa onye isi ala n'afọ 2027 Omoyele Sowore akatọla aka na chi steeti Ọshụn gọvanọ Adeleke maka ikwupụta oge o nwetachara mmeri na ya ga-akwado nhọpụtagharị nke ugboro abụọ nke onye isi ala Tinubu n'agbanyeghị nkwafe ọbara na ọnwa ọtụtụ ndị mmadụ n'oge ntụliaka elu ahụ. Maka ọ dị otiegwu Davido ajụla ịnabata nkwado nwanne nna ya gọvanọ Adeleke na-akwado nhọpụtagharị nke ugboro abụọ nke onye isi ala Tinubu ma afọ ntụtụta na ya ga-akwado pati APC n'afọ 2027 n'ihi ọnwụ ndị mmadụ ruru 50 bụ ndị nwụrụ n'ihi tigbuo zọgbuo n'oge ntụliaka elu ọkwa gọvanọ steeti Ọshụn nke hiri odo na ngwụcha izu gara aga. Anwụchiela ma gbochie n'ụlọ mkpọrọ otu nwa afọ ala anyị n'ime mba Ghana, Okechukwu Ọgọọst, n'ihi ebubo ịtụ atụmatụ n'ụzọ gbapụtara ihe izu ohi n'ụlọ ọba ego atọ n'obodo Accra. Ụlọ ọba ego ndị a GCB, Ecobank na Zenith Bank bụkwa na atụmatụ ndị uwe ojii gosogidere ma gbochie ka ohi odo. Onye isi ala n'oge gara aga Goodluck Jonathan akatọla ụkpụrụ a na-ahụzi ugbu a bụ ebe ndị gọvanọ dị ọtụtụ na-ahapụ steeti ha ma zukọọ na steeti ọzọ kpọrọ ọtụtụ ndị enyemaka ha pụrụ iche ma wụcha iji kwado pati ha n'oge ntụliaka elu ọkwa gọvanọ. Ọ kọwara nke ahụ dịka nke na-adabaghị adaba ma rụtụ aka na nke ahụ kwesịrị ịkwụsị ozugbo. Onye minista isi obodo ala anyị Abuja Nyesom Wike akọwala ugbu a na naanị ihe mere onye gọvanọ steeti Ọshụn Adeleke jiri nweta mmeri na ntụliaka elu ọkwa gọvanọ ahụ hiri odo na Satọde gara aga bụ n'ihi na onye isi ala Tinubu kwere ka ụkpụrụ ntụliaka elu ahụ bụrụ nke wuruwuru na-agaghị ehi odo na ya. Odeakwụkwọ mgbasa ozi pati ADC Bolaji Abdullahi akọwala ugbu a na pati ADC rụkọrọ ọrụ ọnụ n'etiti ha na pati Akọd iji hụ na pati APC enwetaghị mmeri na ntụliaka elu ọkwa gọvanọ ahụ hiri odo n'ime steeti Ọshụn. Enwetala kepụkepụ ugbu a na ndị omekome na-eyi ndị ọha egwu egbuola mmadụ ruru 20 ugbu a n'ime steeti Plateau, gbuo mmadụ 32 n'ime steeti Sokoto ma gbuokwa ọtụtụ ndị mmadụ gụnyere ụmụaka na ụmụ nwaanyị n'ime obodo Ukom nke steeti Benue. Onye inspektọ jeneral ndị uwe ojii n'ala anyị Tunde Diso adọọla aka na ntị ugbu a megide iji aka onwe egbu onye a na-enyo enyo mere mpụ gbaa gburugburu ala anyị ma rụtụ aka na ndị uwe ojii ka e nyerela iwu ugbu a ịnwụchi onye ọbụla maọbụ ndị ọbụla bụ ndị ga-eji aka ha gbuo onye a na-enyo enyo n'ihi na nke ahụ bụzi mpụ igbu ọchụ ugbu a. Onye isi ala Tinubu site n'aka ndị ọkaiwu ya n'ime mba US emeela mkpesa ugbu a n'ụlọ ikpe na-achọ ka enyetukwuo ha abalị 10 iji zaghachi ebubo ịtụ mgbere ọgwụ ike n'ime mba US bụ nke a na-ebo ya nke mere n'afọ ndị 1980 na 1990 dịka ụlọ ikpe na-eme amụma ugbu a iwepụta ngụkọ okwe ka Tinubu jiri mee mpụ ịtụ mgbere ọgwụ ike. Onye isi ala n'oge gara aga Olusegun Obasanjo akọwala ka onye isi ala n'oge ndị agha Sani Abacha jiri gbuo ọtụtụ ndị mmadụ na ihe nwaba Obasanjo gụnyere Shehu Yaradua na MKO Abiola agaghị esite n'ụlọ mkpọrọ akpọchiri ha pụta na ndụ dịka ha mechara gbanye nje virus n'ahụ Yaradua nyepụ Abiola tii etinyere nsị ma kpọnye ya onwe ya bụ Obasanjo otu dọkịta bekee nke ga-eji ọgwụ ntụtụ na-egbu egbu wee gbagbuo ya bụkwanụ nke ọ na-ekweghị ka onye dọkịta bekee ahụ gbaa ya ntụtụ ahụ. Onye ndu otu IPOB Maazị Nnamdi Kanu edegarala onye isi ndị ọkaikpe n'ala anyị nakwa nke onye isi ụlọ ikpe mmegharị akwụkwọ edemede ugbu a na-arịọ ha ka ha biko wepụta ma nụrụ mkpesa abụọ mere n'ụlọ ikpe n'ebughị oge ọbụla n'ihi na ya chọpụtara na ọchịchị etiti anaghị egosipụtakwa mmasị n'okwu ikpe ọzọ. Otu agadi nwaanyị gbara afọ 95 Susanna Nwachukwu akọwarala onye nta akụkọ ugbu a na ihe mere ọ na-alụghị di ruo oge o mere agadi. Ọ kọwara na nna ya nwụrụ anwụ ekweghị anabata ụmụ nwoke niile ndị bịara ya di n'ihi na ha abụghị ndị ụka Katọlik ebe nna ya bụkwa na onye ụka Katọlik ndị ike ya. Onye ga-eji aha pati APC zọkwa onye isi ala n'afọ 2027 Atiku Abubakar ekwuola ugbu a na ya ga-aguzo chem n'okwu ọnụ ya nakwa nkwenye ya na onye isi ala Bola Ahmed Tinubu ji akụrụ aka asambodo adịgboroja wee bụrụ onye isi ala. O jikwa ohere ahụ rụtụ aka na ya bụrụ na ya bụrụ onye isi ala na ya ga-ewetaghachi ego enyemaka sọbsidi mmanụ petrol iji belata ọnọdụ ihe isi ike n'ala anyị ka ọ dị ugbu a. Onye isi oche otu People's Redemption Party Hakim Baba Ahmed ekwuola ugbu a na onye isi ala Tinubu ga-akụ afọ n'ala n'ụbọchị ntụliaka elu afọ 2027 tupu ọ kọọ elekere 4 nke ehihie ụbọchị ahụ ya bụrụ na hazie ntụliaka elu ahụ n'ụzọ gburugburu na tigbuo zọgbuo agaghị ehi odo na ya. Aka chịburu steeti Cross River Donald Duke akọwala ugbu a na onye isi ala n'oge ọchịchị ndị agha Ibrahim Babangida dọrọ onye isi ala n'oge gara aga Olusegun Obasanjo aka na ntị ka ọ kpachara anya banyere osote ya n'oge ahụ Atiku Abubakar ma gwakwa Obasanjo n'oge ahụ na Atiku apụghị ịbụ onye isi ala mba Naịjirịa. Onye ga-eji aha pati NDC zọkwa osote onye isi ala Rabiu Kwankwaso akọwala ugbu a na ihe mere o jiri kwe iso Peter Obi zọkwa onye isi ala n'afọ 2027 bụ n'ihi ọdịmkpa ọ dị igosi ọhaneze ụkpụrụ ọchịchị dị iche ọkachakwa ugbu a ọnọdụ enweghị ọrụ ọnọdụ enweghị nchekwa nakwa ọnọdụ ihe isi ike na-arị elu ọjị gbaa gburugburu ala anyị. Owele Rochas Okorocha adọkpụrụla ụlọ ọrụ INEC bụ ụlọ ikpe ugbu a n'ihi ikwupụta gọvanọ Hope Uzodimma dịka onye ga-eji aha pati APC zọkwa sineti iji nọchite anya ndị mpaghara Imo West. O boro ebubo na ọ bụghị Uzodimma nwetara mmeri na ntụliaka elu praịmarịs ahụ kama na ọ bụ ya onwe ya nwetara mmeri. Ọchịchị etiti ekwupụtala ụbọchị Tuzdee dị n'ihu dịka ụbọchị ezumike iji cheta ememme Eid al-Maulud bụ ememme ncheta ọmụmụ onye amụma Muhammad ndị Alakụba.
Ọchịchị etiti nke Tinubu nọ n'isi ya ewepụla akwụkwọ arịrịọ ha n'ụlọ ikpe ugbu a megide onye ndu otu IPOB Maazị Nnamdi Kanu bụ arịrịọ ha rịọrọ ka a gbanwee nchapụ ikpe ahụ site na nga mkpụrụ ọka ma mee ya ka ọ bụrụ nke ime ikpe ọnwụ. Onye ga-eji aha pati NDC zọkwa onye isi ala n'afọ 2027 Maazị Peter Obi ekwupụtala ugbu a mmepe atụmatụ achọmnta nkwado ya maka ntụliaka elu ahụ ma kpọkuo ndị niile so ya azọkwa onye isi ala ka ha jiri ohere a kọrọ ọhaneze ihe ha chọrọ imere ha ma hapụziere ọhaneze ịtụle okwe nke ọrụ ha chọrọ ịrụ. Onye ga-eji aha pati AAC zọkwa onye isi ala n'afọ 2027 Omoyele Sowore akatọla gọvanọ steeti Ọshụn Adeleke maka ịga zụta onye isi ala Tinubu n'obi onye isi ala dị na Aso Rock iji gosi ya akwụkwọ asambodo mmeri ya na ntụliaka elu ọkwa gọvanọ ma katọkwa n'otu aka ahụ otiegwu Davido maka ịga zụta Nyesom Wike na Abuja naanị ka o mechara abalị 6 ọtụtụ ndị mmadụ nwụrụ n'ime steeti Ọshụn n'ihi tigbuo ozugbo Hịrị n'oge ntụliaka elu ahụ ma kọwaa ọnọdụ ahụ dịka nke ezeụka ahụ eri udele. Ụfọdụ ndị ntorobịa n'ala Igbo gụnyere onye ọkaiwu Aloyejimakọ akọwala ugbu a ihe mere ndị ntorobịa ala Igbo enweghị mmasị isonye ụlọ ọrụ ndị agha soja ma rụtụ aka na ọtụtụ mmegbu a na-emegbu ndị Igbo ọnọdụ enweghị nchekwa nakwa ejighị ọdịmma ndị agha soja kpọrọ mkpa bụcha ihe ndị mere ndị ntorobịa n'ala Igbo achọghị isonye ụlọ ọrụ ahụ. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.